gị onye ọma na-ege anyị ntị ugbu a, udo dịrị gị. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke a kpọrọ isiokwu ya bụrụ ihe ịbụ. Oge ruo mgbe ndị nke Kraịst kwesịrị ibi ndụ na-eleghị mmadụ anya n'iru n'ime ịhụnanya nke anyị nwere n'ebe Kraịst nọ, nakwa agụụ nke ime ka alaeze ya baa ụba. Ugbu a, ana m arịọ gị na-agbakwa gị ume ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị nọnyere gị n'aha Jizọs. Amen. Ndị m hụrụ n'anya n'ime onye nwe anyị, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ka na-akwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, bụ nke anyị kpọrọ bụrụ ihe ịbụ. Chetakwa na ọ bụ n'akwụkwọ ndị Galatia isi 5 malite n'ahịrị nke 13 ruo na nke 25 ka anyị na-aga n'iru ime ihe ọmụmụ anyị. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ ụfọdụ ihe ndị anyị pụrụ iji nwere onwe anyị eme, ihe ndị ziri ezi, ihe ndị na-ezighị ezi. Anyị sịrị na anyị pụrụ ibibi nwere onwe anyị site n'ibi ndụ anụ arụ. Anyị sịkwara na anyị pụrụ ịnwapụta nwere onwe anyị site n'ịhụnanya. Anyị hụrụ nlụpụta dị ngọzi nke ịhụnanya nakwa nke ịhụ ije ozi n'anya. Anyị sịkwara na anyị pụrụ igosipụta nwere onwe anyị site n'ibi n'udo n'etiti onwe anyị. Na njedebe nke nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ ntinye n'ọlụ nke nwere onwe. Ugbu a kwa, anyị na-aga n'iru ebe o kwuworo ihe niile ndị a bụ ndị anyị hụrụ na nnọkọ anyị n'oge gara aga. Pọl chọrọ inyere anyị aka. Ọ ga-amasịkwa m ka ilezi anya nke ọma n'ebe a. Pọl na-eji isi ugbu a, ọ dị mma, unu nwere nhọrọ. Unu bụ ndị nke Kraịst. Unu pụrụ ibi ndụ unu n'ime mmụọ nsọ, ma ọ bụkwanụ site n'anụ arụ, nke ọ bụghị eziokwu. Anyị nwere nhọrọ. Amaara m ụfọdụ ndị nke Kraịst, dịka ị na-ele ndụ ha anya, ha na-ebi ndụ ha dịka ndị na-ekweghị ekwe. Ha bụ ndị nke Kraịst. Enwere ike ha bụ ndị nke Kraịst. Akwụkwọ nsọ wepụtara ya n'ụzọ pụtara ihe. Achọkwara m ka ịhụta ya. Akwụkwọ nsọ sịrị na ị pụrụ ije ije site dịka ọlụ dị iche iche nke anụ arụ siri dị, ma ọ bụkwanụ ị pụrụ ije ije site na mkpụrụ nke mmụọ nsọ. Ka m gosi anyị ọdịiche nke n'ime ha abụọ site n'ime ebe ọgụgụ anyị. Anyị na-agafe ugbu a n'ahịrị nke 19 nakwa nke 21 nke akwụkwọ ndị Galatia. Hụta na nke mbụ na mbụ, onyonyo nke mmadụ nke mmehie. Nke a bụ onyonyo nke ihe ndị mmadụ na-akpọ nwere onwe. Ndị Galatia isi 5 malite n'ahịrị nke 19 ruo na nke 21. Nke a bụ ihe osise nke Pọl nyere anyị dịka onyonyo nke ndụ ahụ. Ọ sịrị, ma ọlụ niile nke anụ arụ pụtara ihe. O wee malite inye anyị nkụpụta nke ọtụtụ ọlụ anụ arụ niile dị iche iche. Ọ bụrụkwa na ego ahịrị ndị a niile, ị ga-achọpụta na ha dabara n'ime otu atọ dị iche iche. Ya mere ka anyị leba anya n'otu atọ ndị a n'otu n'otu. Na nke mbụ na mbụ, mmehie nke anụ arụ bụ mmehie nke agụụ ihe ọjọọ. Agụụ ihe ọjọọ nke anụ arụ. Hụta ahịrị nke 19 lee otu akụkụ nke onyonyo nke mmadụ onye na-eje ije na anụ arụ. Ahịrị nke 19, ọ sị, ma ọlụ niile nke anụ arụ pụtara ihe, nke dị ka ndị a: ịkwa iko, adịghị ọcha, agụụ ịkwa iko. Ị hụrụ ya? Ịkwa iko, adịghị ọcha, agụụ ịkwa iko. Nke a bụ onyonyo nke mmadụ onye na-eje ije na anụ arụ. Nke a bụ mmehie agụụ ihe ọjọọ nke anụ arụ. Ugbu a hụta nke abụọ, mmehie ime mmụọ nke anụ arụ. Mmehie ime mmụọ nke anụ arụ bụ mmadụ ndị na-egosipụta anụ arụ ọbụnadị mgbe ha nọ n'ụzọ nke ịgba mbọ ime ofufe. Ahịrị nke 20 sịrị, ikpere arụsị, ịgwọ nsị. Ị pụrụ na-eje ije na anụ arụ nakwa na omume nke ndị ụwa n'ụzọ nke ime ofufe gị. Ma ọ bụrụ na ị bụ onye na-ekpere arụsị, ị ga-asị, ma onye ọzụzụ atụrụ, adịghị m ekpere arụsị ọbụla. Akwụkwọ nsọ sịrị na oke ọchịchọ bụ ikpere arụsị. Anya ukwu bụ ikpere arụsị. Arụsị bụ ihe ọbụla nke ị debere n'etiti gị na Chineke. Ọ bụ ihe ọbụla nke ị hụrụ n'anya karịa Chineke. Akwụkwọ nsọ sịkwara na mgbe ị na-efe arụsị, mgbe ị na-ekpere arụsị, ị na-eje ije
n'oyiyi nke mmadụ ochie ahụ, oyiyi nke anụ arụ. Lee ka okwu ọzọ nke o jiri n'ebe a si dị ịgwọ nsị. Otu n'ime anyị maara ihe nke a bụ. O sitere n'okwu Grik nke a na-akpọ pharmacia. Nke a bụkwa ebe anyị siri nweta okwu a nke bụ famasi. Ọ bụ banyere ịgwọ ọgwụ dị iche iche. Pọl sịrị na ụdị okpukpere ọbụla nke nwere ngwakọrịta ihe n'ime ya, okpukpere ọbụla nke nwere ịgwakọrịta ihe n'ime ya na ụdị ọbụla, nke ahụ abụghị ịdị ndụ n'ime mmụọ nsọ. Nke ahụ bụ ije ije dị ka anụ arụ siri dị. Ugbu a anyị ahụla mmehie agụụ nke anụ arụ nakwa mmehie ime mmụọ nke ikpere arụsị. Ma nke kachasị adị ogologo bụ ngwakọrịta nke anụ arụ. Nke a bụ mmehie anụ arụ dị iche iche ndị na-adakwasị mmadụ ndị nọ ọbụnadị n'ime ụlọ nzukọ, mmadụ ndị nọ n'otu nchịkọta nke ụlọ nzukọ, ndị ọzụzụ atụrụ nakwa ndị isi nke ụlọ nzukọ. Ụfọdụ mmadụ na-eche na ọ dịghị ihe ọbụla ha bụ ma ọlị. Ụfọdụ na-asị, onye ọzụzụ atụrụ, gịnị ka ị na-ekwu na ị chọrọ itinyekọ ihe ndị a niile n'otu ogo nke akwamiko nakwa agụụ nke akwamiko? Mba na onye ọzụzụ atụrụ, nke ọ bụghị ime ka ọ dị ike nke ukwuu. Ma nwanne m nwoke, hụta n'akụkụ ikpeazụ nke nkụpụta a n'akwụkwọ ndị Galatia 5:5 malite n'ahịrị nke 20 ruo na nke 21 bụ mpaghara nke kachasị adị ogologo, nke nwekwara ọtụtụ ejirimara karịa abụọ ndị nke ọzọ etikọtara ọnụ. Lee ihe ebe ahụ kwuru. Ọ sịrị, ibu iro, esemokwu, ekworo, ọnụma, ikpe iche iche, nkewa, iro otu, ịkpọ asị, ịṅụbiga mmanya ókè, ite egwu na ihe yiri ihe ndị a, nke m buru ụzọ gwa unu dị ka m buru ụzọ gwa unu n'oge gara aga, na ndị na-eme ihe dị otu a agaghị eketa alaeze Chineke. Ị hụrụ ya? Echeghị m na ị hụrụ ya. Na ndị na-eme ihe dị otu a agaghị eketa alaeze Chineke. Ọ bụ ihe dị mkpa anyị ịhụta na ihe ka n'ọnụọgụgụ n'ime mmehie nke anụ arụ bụ mmehie ngwakọrịta ọha na eze. Ụfọdụ bụ mmehie agụụ nke anụ arụ, ụfọdụ bụ mmehie nke ime mmụọ, ma ọtụtụ bụ mmehie nke ngwakọrịta ọha na eze. Ya mere, mgbe ọbụla ị hụrụ mmadụ onye isi okwu na-amasị oge niile, ma ọ bụ ndị nwere oke ọchịchọ nke ịbụ onye isi oge niile, n'agbanyeghị onye ọzọ pịara iji rigoro, mgbe ị na-ahụkwa ajọ ejirimara ndị a niile ndị anyị na-ahụta oge ụfọdụ ọbụnadị n'ime ndụ nke anyị onwe anyị, akwụkwọ nsọ sịrị na enweghị ọdịiche ọbụla dị n'etiti nke a nakwa mmehie nke ịkwa iko nakwa mmehie nke ikpere arụsị. Ọ dị mkpa nke ukwuu na anyị ghọtara akụkụ akwụkwọ nsọ ndị a, n'ihi na ọdachi dị na ya hiri nne nke ukwuu. Chetakwa na ọ sị na ndị na-eme ihe ndị a niile, ndị na-eme ihe dị otu a agaghị eketa alaeze Chineke. Ọ dị mkpa na anyị ghọtara akụkụ akwụkwọ nsọ a, n'ihi na oge ụfọdụ anyị na-eche na e nwere ihe ndị na-anaghị agazi nke ọma. Elega anya, e nwere ihe na-adịghị agazi nke ọma n'ime otu unu, ma ọ bụ na e nwere ihe na-adịghị agazi nke ọma n'ime ezinụlọ unu. Mgbe ị na-elekwa ihe nkụpụta anya, ị na-ahụ ihe ndị a ka ha na-apụta. Ihe mere bụ na ịlaghachiwa azụ, ibi ndụ gị n'okpuru oyiyi ochie ahụ, n'okpuru nke mmadụ ochie ahụ bụ mmadụ nke anụ arụ. Ihe ije ije na anụ arụ pụtara bụ mmadụ ije ije na-etinyeghị Kraịst n'ime ije ya, mmadụ ije ije na-etinyeghị mmụọ nke ọkpara Chineke n'ime ije ya. Nke a pụtara na ọ bụrụ na m bụ onye nke Kraịst, ana m ejekwa ije n'ime ndụ a, mgbe malite iche echiche sị, abụ m onye nke Kraịst, ana m n'ụzọ ije eluigwe, ihe niile na-agakwara m siriri were were, enweghị m nsogbu ọbụla. Ma ọ bụrụ na m wezuga anya m site n'ije ozi nke mmụọ nsọ n'ime ndụ m, ana m amalite laghachi azụ n'ụzọ ochie nke m siri n'ebi ndụ m tupu Kraịst abata ịbụ onye nzọpụta m. Ana m amalitekwa ije ije na anụ arụ. Ọ bụghị ezi ihe onyonyo, ma echezọla na ihe anụ arụ bụ mmadụ na-enweghị Kraịst. Anụ arụ bụ mmadụ na-enweghị Kraịst. Ụzọ kachasịkwa mfe nke m pụrụ isi kọwara gị ihe anụ arụ bụ na mgbe ị lere anya n'ihe ngụpụta ahụ, ị ga-ahụta na ihe niile nọ n'ebe ahụ bụ banyere onwe. Ọ bụ banyere m onwe m, ihe m nakwa nke m, ọ dịghị ihe ọbụla ọzọ. Ugbu a, ebe anyị hụrụ onyonyo nke mmadụ mmehie, Pọl chọrọ ka anyị laghachikwa n'ụzọ nke dị mma karịa. Ya mere o gosiri anyị onyonyo nke mmadụ nke ime mmụọ. Hụta ahịrị nke 22 nakwa nke 23. E nwere ụzọ obibi ndụ abụọ. Ugbu a, ọ na-aga igosi anyị ụzọ obibi ndụ ọzọ. Anyị ahụwo ụzọ obibi ndụ nke mbụ, nke bụ obibi ndụ na anụ arụ. Ngwala anyị ugbu a, ọ na-asị otu a malite n'ahịrị nke 22. Ma mkpụrụ nke mmụọ nsọ bụ ịhụnanya, ọṅụ, udo, ogologo ntachi obi, obiọma, ịdị mma, ikwesị ntụkwasị obi, ịdị nwayọọ, imerụ ihe n'oke,
ọ dịghị iwu na-emegide ihe niile dị otu a. N'otu oge akụziri m anyị otu ogologo usoro ọmụmụ ihe naanị n'isiokwu nke mkpụrụ nke mmụọ nsọ. Ya mere ọ dịghị ụzọ ọbụla nke anyị pụrụ isi leba anya n'ime ihe ndị a niile n'otu n'otu igwe unu ihe ha pụtara, ma ọ ga-amasị m ime ka unu mara na ekere ha ma tinyekwa ha n'otu atọ. Chetakwa na nke mbụ, ije ije na anụ arụ, ha nọkwa n'ogo atọ dị iche iche. Nke mbụ na mba ugbu a enwere mkpụrụ ndị dị n'elu ndị a na-ahụ anya. Mkpụrụ ndị a bụ ịhụnanya, ọṅụ nakwa udo. Ọzọkwa enwere mkpụrụ ndị a na-ahụ anya ndị bụ ogologo ntachi obi, obiọma nakwa ịdị mma. N'ikpeazụkwa enwere mkpụrụ ndị nke dị n'ime ikwesị ntụkwasị obi, ịdị nwayọọ nakwa imerụ ihe n'oke. Lee ihe m chọrọ ka unu mara banyere ihe akaebe nke ikwesị ntụkwasị obi nke onye kwere ekwe. Ihe ndị a niile n'otu n'otu n'ime agba ọhụrụ nke akwụkwọ nsọ, anyị nwere ihe ịma atụ ha ka Kraịst Jizọs siri bụrụ mmezu nke ha niile. Ọ pụtara ihe ịma atụ ya jupụtakwara n'akwụkwọ nsọ ka Kraịst ji bụrụ mmezu nke ihe ndị a niile n'otu n'otu. Unu maara nke a, otu nke ọbụla n'ime ha Kraịst mezuru ya. Kraịst bụ ihe ịma atụ nke mmezu ya. Ka m gosi anyị ihe m na-ekwu okwu ya. Akwụkwọ nsọ sịrị na ọ bụrụ na anyị na-eje ije n'ime mmụọ nsọ, anyị ga-egosipụta ịhụnanya. Mkpụrụ nke mmụọ nsọ bụkwa ịhụnanya. Ya mere akwụkwọ nsọ gwara anyị na akwụkwọ ndị Efesọs 5:5 ahịrị nke 2, ọ sị, na-ejegharịkwanụ n'ịhụnanya dịka Kraịst anyị hụkwara unu n'anya. Ị hụrụ ya? Kraịst hụrụ anyị n'anya. O mezuwo ịhụnanya. Ọ bụ ya bụ mmezu nke ije ije na ịhụnanya. Akwụkwọ nsọ gwara anyị na mkpụrụ nke mmụọ nsọ bụ ọṅụ. Ugbu a ọ kwụsịghị n'ebe ahụ. Akwụkwọ nsọ mere ka anyị mara na Kraịst Jizọs chọrọ ka ndị na-eso ụzọ ya nwee ọṅụ nke dị n'ime ya. Ị pụrụ ịhụ nke a na akwụkwọ Jọn 15 ahịrị nke 11. Ọ sị, ihe ndị a ka m gwaworo unu ka ọṅụ m wee dị n'ime unu, ka ọṅụ unu wee zukwa oke. Anyị pụrụ imetụ aka na mkpụrụ ndị a niile n'otu n'otu. Ma lekwa ihe m chọrọ ka icheta n'ebe a. Ị pụrụ ime nke a n'onwe gị. Chọọ ha n'ime akwụkwọ nsọ gị. Mkpụrụ 9 ndị a niile ndị bụ ejirimara nke mmụọ nsọ, ị ga-ahụta na ha niile pụtara ihe n'otu n'otu n'ime ndụ Jizọs. E nwekwara ahịrị ndị pụtara ihe n'ime agba ọhụrụ nke akwụkwọ nsọ ndị na-egosipụta nke ahụ. Ma lekwa ihe ọzọ ebe a. A tụrụ anya ejirimara 9 ndị a site n'aka onye ọbụla kwere ekwe. Amen. Ejirimara 9 ndị a tụrụ anya ha site n'aka onye ọbụla kwere ekwe, dịka ha siri pụta ihe na ndụ nke Jizọs. Ọ bụkwa otu a ka a tụrụ anya na ha ga-apụta ihe na ndụ anyị niile n'otu n'otu. Ele anyị ga-asị ugbu a, biko chere otu nkeji. Echere m na ọ bụrụ na m na-eje ije n'ime mmụọ nsọ, ihe ndị nke ọzọ abụghịzi nsogbu m. Ezi enyi m, lee nke a. Akwụkwọ nsọ sịrị na mkpụrụ nke mmụọ nsọ bụ ịhụnanya. Akwa agba ọhụrụ wee sị, hụrịta n'onwe unu n'anya. Akwụkwọ nsọ sịrị na mkpụrụ nke mmụọ nsọ bụ ọṅụ. Akwa agba ọhụrụ wee sị, ṅụrịa na ọṅụ mgbe niile. Akwụkwọ nsọ sịrị na mkpụrụ nke mmụọ nsọ bụ udo. Akwa agba ọhụrụ wee sị anyị, a sị na ọ bụ ihe ga-ekwe unu ka ihe nke dịrị unu onwe unu ra, unu na mmadụ niile na-adị n'udo. Ọ bụrụ na ileba anya n'ime mkpụrụ ndị a niile, e nyere anyị ntụziaka ime ha niile, anyị niile n'otu n'otu. E nyere anyị ntụziaka n'ime akwụkwọ nsọ na anyị aghaghị ije ije n'ime mkpụrụ ndị a niile. E nyere anyị ntụziaka na mkpụrụ ndị a niile aghaghị ịpụta ihe n'ime ndụ anyị. Ele anyị na-ajụ ugbu a sị, onye ọzụzụ atụrụ, ọ bụrụ na ọ bụ mmụọ nsọ Chineke na-alụ ya, ugbu a kwa a na-enyekwa m ntụziaka ime ya. Nke ọ bụghị nkwuwa okwu? Mba, ọ bụghị nkwuwa okwu. Gịnị ka ọ pụtara bụ ije ije n'ime mmụọ nsọ? Nke a bụ ajụjụ kwesịrị ịjụ. Ị chetara ihe nke ahụ bụ mgbe mmụọ nsọ kwuru okwu, ịzọpụ njem. Akwa bụ ihe anyị sị na ọ bụ mgbe ọbụla mmụọ nsọ kwuru okwu site n'okwu Chineke, site n'akwụkwọ nsọ, ị na-azọpụ njem. Mmadụ ole n'ime unu maara na mgbe ị nwere ntụziaka site n'okwu Chineke, nke a bụ nkwupụ okwu nke mmụọ nsọ. Ọ bụrụ na mmụọ nsọ sịrị site n'okwu Chineke, hụrịta n'onwe unu n'anya, ma e nwere ike otu unu abụghị otu dị mfe ịhụ ndị nọ n'ime ya n'anya, mana agbanyeghị nke a, unu na-ahụ onwe unu n'anya. Mgbe ahụ mmụọ nsọ Chineke na-abịakwa ma nyekwa unu ikike ime ihe o nyere unu ntụziaka ime. Iwu Chineke bụ ikike Chineke. Ọ bụ ume. Ọ bụghị iwe gị mee ihe nke ọ na-agaghị enye gị ike ime. Ọ bụghị iwe gị mee ihe nke ọ na-agaghị enye gị ume
ime. Ya mere ọ sịrị, hụrịta na onwe unu n'anya. Ị na-ajụkwa onwe gị, amaghị m ma m pụrụ ime nke a. Ọ dị mma, malite ime ya. Ọ bụrụ na ị malite ime ya, ị ga-ahụkwa ka mmụọ Chineke ga-esi nye gị ume, nye gị ikike imezu ya. Ma e nwere ihe ndị mmadụ na-eme oge niile. Ụfọdụ mmadụ na-ewere mkpụrụ nke mmụọ nsọ ma sịkwa, onye ọzụzụ atụrụ, ị maara ihe mere amalitebeghị m ịhụnanya ugbu a? Ana m eche kamgbe ma onye nwe anyị enyebeghị m ikike ahụ nakwa ume ahụ, ọbụna dị ka ọ dị ugbu a, ịmalite ịhụnanya. Ana m eche ka onye m ikike ahụ, mgbe ọ ga-emekwa nke a, aga m amalite ịhụnanya. Ọ dị mma, gịnị ka ị na-eche? Ha na-asịkwa, ị maara, ekwenyere m na mgbe mmụọ Chineke ga-amalite ọlụ, ma onwe m ga-amalite ịhụnanya, ma ọ malitebeghị ọlụ. Mba, ezi enyi m, ọ malitebeghị ọlụ, ma o kwuwa okwu, olu ya dokwara anya, enwekwa nghọtahie ọbụla banyere ya. Ntụziaka nke o nyere bụ, hụrịta na onwe unu n'anya. Kedu akụkụ nke ntụziaka nke na-edoghị gị anya? Onye ọzụzụ atụrụ, amaghị m ma m pụrụ ime ya. Ezi enyi m, ị pụrụ ime ya, n'ihi na Chineke agaghị enye gị ntụziaka ka ime ihe nke na-apụghị ime. Mgbe ị zọpụkwara nzọmụkwụ mbụ ịhụrịta onwe unu n'anya, mmụọ Chineke na-etinye ike ya n'ọlụ iji kwado gị ma nyekwa gị ume ime ihe nke na-apụghị ime n'ike nke aka gị, ime ihe nke na-apụghị ime n'aka gị n'ime ndụ gị. Ma e nwere ihe banyere nrube isi mgbe a bịara na anyị na mmụọ nsọ ije ije. Ya mere akwụkwọ nsọ sịrị, unu emekwala ihe ga-ewute mmụọ nsọ nke Chineke. Gịnị ka nke a pụtara? Mgbe mmụọ nsọ kwuru okwu ma irubeghịkwa isi, achọrọ m ịkpọpụ anyị site n'echiche uche a na ndụ onye nke Kraịst bụ naanị ibi ndụ nke enweghị oke na ọlụ ọbụla, ebe ihe a na-eme bụ azọpụta gị. Ị na-anọdụ ala ụbọchị niile gụọ akwụkwọ nsọ gị. Mgbe ahụkwa nwa nke nta ihe niile na-eji aka ha malite imezu onwe ha. Ee, ọ bụ eziokwu na mgbe ị matara onye nwe anyị Jizọs Kraịst bụ, ọ na-alụ ọlụ ya n'ime ndụ gị. Ma mgbe mmụọ Chineke na-edu gị, ị na-eme ihe ọ bụla o kwuru. Haleluya! Mgbe mmụọ Chineke na-edu gị, ị na-ege ntị ka ị nụ olu ya. Obi gị na uche gị niile na-adị na njikere oge niile ka ị nụ ihe o kwuru, ka ị mara ihe o kwuru. Ị na-adịkwa na njikere itinye ya n'ọlụ. Ị makwara otu ihe, ị pụkwara ịmata ma mmadụ ma ọ na-eme nke a ma ọ bụ na ọ dịghị eme ya. Mgbe ị nọdụrụ ya n'akụkụ ogologo oge, ọ bụghị eziokwu? Otu onye na-asụ ugbu a, ma onye ọzụzụ atụrụ, echere m na a sịrị na anyị ekwesịghị ikpe mmadụ ikpe. Nke a bụ eziokwu, ma amaghị m ma gị onwe gị maara n'ugbo 3 n'ime otu mpaghara nke akwụkwọ nsọ na Kraịst Jizọs sịrị, site na mkpụrụ ha ị ga-amata ha. Ya mere ka m gwa gị ihe merenụ. Ị nwere ike ị pụghị ịbụ onye ọkaikpe, ị gaghị ekpe onye ọbụla ikpe, ma ị pụrụ ịbụ onye nnyocha nke mkpụrụ. Ọ bụghị eziokwu? Ị pụrụ ịsị nwanna gị, ị bụ onye nke Kraịst, ị na-eje ije n'ime mmụọ Chineke. Ọ sị gị, ee, ọ dị mma, ma ị nweghị ịhụnanya, ị nweghịkwa ọṅụ, ị nweghịkwa ndidi ma ọlị. Adịghị m asị gị mee nke a, ma ihe m na-ekwu bụ nke a: ndị ụwa nwere ikike niile ile anya ịma ma anyị na-eje ije dịka ha onwe ha si eje, ma ọ bụkwanụ na anyị na-eje ije n'ụzọ ọzọ dị iche. Dịka ndị nke Kraịst kwa, nke a kwesịkwara ịdị mkpa nye anyị. Achọrọ m nke a n'ime ndụ m. Amakwara m na gị onwe gị chọkwara nke a n'ime ndụ nke gị onwe gị. N'ihi na mgbe ndị ụwa na-ele anyị anya, ọ dị mkpa na ha hụrụ ọdịiche, ihe nke ga-eme ka ha ghọta na anyị na ha abụghị otu, ihe nke ga-eme ka ha mata na e nwere ihe nke anyị nwere nke ha chọrọ n'ime ndụ ha. Ya mere, ị nwere onyonyo abụọ ndị a. Ị pụrụ ije ije dịka anụ arụ siri chọọ, ma ọ bụkwanụ ị pụrụ ije ije n'ime mmụọ nsọ. Mgbe ahụ ị ga-enwekwa ihe akaebe ndị a na ọ bụ Kraịst Jizọs na-achị isi n'ime ndụ gị. Ugbu anyị erutewo na njedebe nke ihe ọmụmụ anyị taa. Pọl na-ejekwa ikwu okwu nke dị oke mkpa, nke ọ ga-amasịkwa m ịrapụrụ anyị niile taa. O kwuru banyere nsonye nke nnwere onwe anyị n'ahịrị nke 24 nakwa 25. Ọ sịrị, ma ndị nke Kraịst anyị Jizọs kpọgidere anụ arụ ha n'obe, ya na ọchịchọ ọjọọ niile na agụ ihe ọjọọ niile dị ha. Ọ bụrụ na anyị dị ndụ site na mmụọ nsọ, ka anyị na-agazikwa site na mmụọ nsọ. Mgbe anyị ghọrọ ndị nke Kraịst, anyị na-esonye na mmeri nke emeriri anụ arụ mgbe Kraịst nwụrụ n'elu obe.
Akwụkwọ nsọ gwakwara anyị na akpọgbuwo anyị n'obe, ya mere anyị kwesịrị ịgụ onwe anyị dịka ndị nwụrụ anwụ n'ebe mmehie nọ. Dịka o siri dị mkpa na onye oke okporo kwesịrị ịgụ onwe ya dịka onye nwụrụ anwụ n'ebe ndụ nke oke okporo dị, n'ihi na ugbu a ọ bụ onye lụrụ nwaanyị, ọ ghọwo onye ekekọtara ya na nwunye ya. Anyị onwe anyị kwesịrị ịgụ onwe anyị dịka ndị nwụrụ anwụ n'ebe mmehie nọ, n'ihi na anyị bụ ndị a kpọgburu n'obe anyị na Kraịst. Emewokwa ka anyị nwere onwe anyị site n'agbụ nke mmehie. Nke a bụ ya bụ ozi ahụ. Ịkpọgbu n'elu obe bụ ntaramahụhụ ọnwụ nke dị oke mmasị, n'ihi na ọ bụghị ihe nke mmadụ pụrụ imere onwe ya, ọ bụghị ihe nke ị pụrụ imere onwe gị, ọ gaghị ịbụ site n'aka onye ọzọ. Ma Chineke pụrụ ime ihe niile kwenyere ka a kpọgbuo ọkpara nke aka ya n'elu obe, ka anyị wee bụrụ ndị a kpọgbukọrọ anyị na ya n'elu obe na anụ arụ anyị. Ugbu a kwa anyị nwụrụ n'ebe mmehie nọ, n'ihi na anyị bụ ndị nke Kraịst. Anyị kwesịrị ibi ndụ n'ụzọ ọhụrụ, ibi ndụ n'ime mmụọ nsọ. Ya mere, ọ ga-amasị m ka ị tụgharịa gwa nọ gị n'akụkụ bụrụ ihe ịbụ. Gịnị ka ịbụ? Gịnị ka ịbụ onye nke Kraịst? Abụ m onye na-eso ụzọ Kraịst Jizọs. Abụ m onye kwere ekwe amụrụ ọzọ. Abụ m nwa eze. Abụ m onye eluigwe. Abụ m nwanna nke niile nwekwara otu nkwenye a. Anọ m n'ezinụlọ nke Chineke. Nke a bụ ya bụ ihe mbụ. Ya mere ezi enyi m, bụrụ ihe ịbụ. Bụrụ ihe ịbụ. Ekwela ka ụdịdị nke mmadụ ochie ahụ bịa ma dọghachi gị azụ n'ime anụ arụ, nke ga-emekwa na mgbe ụwa ga-ele gị anya, ha apụghị ịmata onye ịbụ. Ha agaghị ahụ ọdịiche ọbụla site n'ebe ha onwe ha nọ nakwa n'ebe gị onwe gị nọ. Nke a apụtaghị na anyị ga-abụ ndị na-asa azụ iko. Mba, nke abụghị m na-ekwu banyere ya. Mmadụ ole n'ime unu chọpụtara na ihe karịrị n'ọnụọgụgụ n'ime amara nke mmụọ nsọ ndị anyị hụrụ nọ n'okpuru? Ha nọ n'ime ime nke ndụ anyị. Ha bụ ihe ndị a na-adịghị eji anya ahụ. Ha nọ ebe a na-adịghị ahụ ha anya. Ịhụnanya, udo, ọṅụ, ogologo ntachi obi, ịdị nwayọọ, imerụ ihe oke. Mgbe ndị mmadụ na-ahụ ihe ndị a n'ime anyị, ha maara na o siteghị n'anụ arụ, ọ bụ ihe nke ime mmụọ, n'ihi na mmụọ Chineke na-achị isi site n'ime. Haleluya! Ihe ndị a abụghị ịpụta ihe na ndụ gị, abụghị ịhụta ihe ndị a na ndụ gị, ma ọ bụrụ na mmụọ Chineke anọghị n'ime na-achị isi. Ịgwa gị eziokwu, a pụrụ ịhụta gị dịka onye na-agba mbọ nke okpukpere, onye na-agba mbọ ijesi ụka ike, onye na-agba mbọ ikpe ekpere na ibu ọnụ, onye na-agba mbọ ịgụ akwụkwọ nsọ gị. Ma nke bụ eziokwu bụ na mgbe ị na-agba mbọ ime ihe ndị a niile, ọ bụrụ na mmụọ nsọ Chineke adịghị achị isi n'ime ndụ gị, ọ bụrụ na ọ bụghị mmụọ Chineke nọ n'isi ụgbọ nke ndụ gị, agaghị ahụta ọṅụ n'ime ndụ gị, n'ihi na ihe ndị a imezu ha, ọ ga-abụ ndọlị ka ị ga na-eme. Ị ga na-adọlị ndọlị, agaghị ahụta udo n'ime ndụ gị. Ị ga na-agba mbọ ka ị kpuchie mgbakasị arụ gị, ma ọ dịghị ụzọ ọbụla nke ị pụrụ isi kpuchie ya. Naanị ụzọ nke ihe ndị a pụrụ isi dị n'ime gị, naanị ụzọ nke ị pụrụ isi bụrụ enwere ogologo ntachi obi, onye na-ebi ndụ nke Kraịst, onye na-emerụ ihe oke, onye nwere ịhụnanya, onye dị nwayọọ n'ụzọ niile, onye dị obi umeala, onye nwere ọṅụ, onye nwere udo, onye na-ahụ n'anya, bụ mgbe mmụọ Chineke na-achị isi n'ime, mgbe mmụọ Chineke nọ n'isi ụgbọ nke ndụ gị. Ebe ka anyị kwesịrị itinye uju? Na nke mbụ na mbụ, m sorowo ntụziaka nke bụ ije ije n'ime mmụọ nsọ. Dịka onye nke Kraịst, enwere oge ọbụla m siri onye nwe anyị, onye nwe m na Chineke m, ana m agba mbọ ibi ndụ ọhụrụ a site n'ike nke aka m. Achọghịkwa m ịga n'iru ime nke ọzọ. Duzie m site na mmụọ gị. Ihe ọbụla nke mmụọ Chineke gwara m mee, nke ahụ ka m ga-eme. Ka m gwa gị otu ihe nke ị kwesịrị icheta. Mmụọ nsọ Chineke apụghị ịgwa gị mee ihe ọbụla nke megidere okwu Chineke. Akwụkwọ nsọ gwara anyị na Chineke abụghị Chineke nke ọgba aghara. Ọ gaghị ekwu otu ihe n'ime okwu ya ma rapụkwa ka mmụọ ya nke dị n'ime gị gwa gị ka ime ihe ọzọ nke megidere okwu ya. Echefula nke a. Anyị na-abịakwute onye nwe anyị, anyị na-enyochasịkwa ya onwe anyị, anyị na-asịkwa ya, onye nwe m na Chineke m, amaara m na enwere mmụọ gị n'ime m, ma enwekwara m ọdịdị ochie a. Dịka mere ka anyị mara na ukwe poem ochie ahụ nke ọ na-amasị m oge niile mụrụ na ikerịta oke
n'ime ya nke sị ụdịdị abụọ na-ebu agha n'ime obi m, otu dị njọ, nke ọzọ dị ngọzi. Otu ka m hụrụ n'anya, nke ọzọ ka m kpọrọ asị. Nke ọbụla m zụkwara, nke ahụ ga-emeri. Ị chọrọ ito eto n'ime Kraịst? Ị chọrọ ije ije n'ime mmụọ nsọ? Ị chọrọ ka ahụta ọdịiche n'ebe ị nọ na n'ebe ụwa nọ? Zụjuo mmadụ nke ime mmụọ gị afọ. Were okwu Chineke zụjuo mmadụ nke ime mmụọ afọ. Zụjuo mmụọ gị afọ site n'inwe mmekọrịta gị na ụmụnna ndị ọzọ. Zụjuo mmụọ gị afọ site n'ije ozi. Mekwa ihe ndị okwu Chineke gwara gị ga-eme ka mmụọ Chineke n'ime gị nwee ọnọdụ dị mma. Nwa nke nta, ị ga-achọpụta na mmụọ Chineke n'ime gị ga-adị ike karịa. Ike nke anụ arụ ga-adịkwa ala karịa. Ị ga-achọpụtakwa mmeri nke bụ agụ obi anyị niile. Ka onye nwe m gosi unu dịka unu na-ejegharị ije na mmụọ nsọ n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara gị ụba, gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Ndụmọdụ dị na nkụzi ihe a bụ na gị ekwela ka ọdịdị nke mmadụ ochie ahụ bịa ma dọghachi gị azụ n'ime ọnụ arụ, nke ga-emekwa na mgbe ụwa na-ele gị anya ha apụghị ịmata onye ị bụ. Ma nkụzi ihe a na-agwa gị ka ị bụrụ onye ị kwesịrị ịbụ. Nkwụsị ike a bụ so naanị onye nọ n'ime Kraịst. Ọ bụrụkwa na ị chọrọ inweta Kraịst n'ime ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ka onye nwe anyị gaa n'ihu n'ịwụso na amara ya na ngọzi ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477. maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.